Igbo nwere mmụọ dị iche iche. Igbo nwere mmụọ na-akpa ike. Igbo nwere mmụọ na-agwọ ọrịa. Igbo nwere mmụọ na-eje ọgụ. Mgbe were ohere a wee sị ka kpọlite mmụọ ụnụ na mmụọ na-akpọ Udude. Udude nka dịkwa na nka. Udude nka dịkwa na agụlụ. Udude nka dịkwa na agụlụ eze Chukwu. Udude nka mmụọ na-akwụ akwụ. Udude nka mmụọ na-ede ude. Mmụọ na-akwa nka. Mmụọ nwere mmiri na amadugo na mmụọ nwere mmiri abụlọ obere mmụọ. Mmụọ nwere mmiri ezi achụ ozu. Mmụọ nwere mmiri ezi asachapụ ọya dị iche iche. Ụnụ amadugo na Nwokedi mụtara Okeke were mụta nze eze Okori John Okori wee mụta traditional Nwokedi dada nwa Udude na nka. Udude nka mmụọ na-akwa nka. Ọ bụ na ụbọchị dị na abalị 23 n'ọnwa April 2022 anyị ga-agba Udude nka. Anyị ga-akwalite mmụọ Udude nka ebe ọ bụ na ọ bụ oke anyị na ọrụ anyị ịkwalite omenala na ọdịnala Igbo na ịkpọkọnyọ mmụọ Igbo ji akpa ike mgbe gboo gara aga were ya na-eme ife ọma. Anyị na-akpọ Igbo mụrụ nze mmụọ ọzọ ka fa nzukọ na okwu mmụọ Udude nka na nka ebe anyị ga-agba Udude nka wee na-agwa ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ ọnụ n'ụlọ ọnụ n'ụzọ ka fọdụpụta anyị ndị na-eme omenala Igbo na-emepụta n'eziokwu ndị ife ọdịmma Igbo na-amasị ka ụnụ bịa nọnyere anyị ka ụnụ kwado anyị n'ụbọchị anyị ga-agba Udude nka. Onye na-akwadokwa Udude nka bụ traditional Nwokedi dada nwa Udude nka. Mmụọ bụ Makapellian onye isi ndị otu Makapellian Foundation na-akwalite ọdịnala Igbo n'ụwa niile na-ewetara ụlọ ozi a wee na-asọ ụnụ bịanụ ka anyị mee ya ka o rie ife ka ndị ọcha bido inwebiri nke anyị bịaba be anyị ka anyị kwụsị inwebiri nke ndị ọcha. Ugbo buru nze mmụọ ọzọ Makapellian ekene ụnụ.